ekene m Igbo niile, kene nwoke na ekene nwaanyị na-asị na adịla onye ọbụla na mma. Igbo bụrụ nze mmụọ ọzọ biko na ihe ji ebe kịta bụ latest update. O nwere latest update eji eme guys initiate kịta. O nwere latest update na ha ji cast boys, ha ji eme ihe initiation ịpụta ifili na onwe ihe na-eme na mana ezigbote ihe na-eme. Unu mana ọka ite cast gị Igbo cast ya, awele cast ya, ụdakọ mmiri cast ya, arụ agba aka cast ya, ihe niile ha lụrụ alụ cast la cast. Mana kịta ihe a bụ latest update ha na-eme kịta. Asị gị na na-akpọkọnata ndị mmadụ ka enyere gị aka abalị ilu a na-agba gị round na-eme ihe nwana na-eme ihe nwana ada ndụ riri asị gị weta nka weta nka. Biko ute ọbụla nfu vidio agbasa anụ vidio anụnwa biko na ha filu na ha ma ihe ka ha ma nke ha amahụ nke ọzọ. Ihe na-eweta gị kịta wụ legit update na-abụ na ebe ọbụla ifo na-eme ụdị ihe agbabakwa, ebe ọbụla ifo a na-akpọkọnata boys ọ na-eke ma ndị a na-abụha jee klọb a na-ebute mmanya na-agụdoro ime na-emepe bọks anwụrụ ọkụ na-akwụpụta na ya na-anya cross na-ekpodo cross isi na ha ncha bụ ha cha update ha ji initiate boys. Biko ka m si nweta vidio anụnwa bụ ka o si wee dabata nwesị ka m nwetara ụmụ Igbo. Biko nwe nwanne gị nwoke ifo na join ụmụ nka join na ha na join, biko gbabakwa kpọọ nwanne gị kpọọ nwanne gị nwaanyị sị ha mba n'ihe soro. Biko nyere m aka karịa na vidio anụnwa ka unu solukwa m na-amụta ihe maka na asị na uche ofu onye ada ezuchi ezu. Bụ mụlọ nze m ọzọ ekene m unu kene ihe na-ejeli Igbo ozi ngwa na vidio. Ihe ahụ ihe mgbu na ndụ gị ka esi n'aja wee kpapụrụ gị ya. Ihe a na-ebutere n'afọ arịrị ka esi n'aja wee kpapụ ya ka aja amịta mkpụrụ na ndụ unu. Ihe na-emeje ụwa ị ga-ahụ ije nwere ebe ụwa ọzọ ị ga-ahụ eze anụmanụ iwere ọnụ jee jetela anyị ka ọ dị ụka na-ekele na akụ na mgbalike chukwu ka abịa. Eyo for now, latest update. Matabala ye ko bisire yatakala be yoro sisi. Panam but latest format ye weptego. Nka cast be. Okita cast go. Araba ka dem must pay. To na lo see all those things. Nka cast go now. Now the format put of for now. That thing na na-eme na Nollywood film. Ka ha je chepụtazie na bịa wize na dị ọrụ. Makabala ya sebebe chai ọ bụ na mgbe m ka na-eje chọọchị ka m fụrụ delifa mmetikọtakwa ọbara Jizọs Holy Ghost fire. Ọ wee bụ na mgbe ahụ m batara omenala ọfụrụ, mgbe ahụ m batara na ife dibịa na ife ọgwụ ọfụrụ ka m fụrụ delifa mma sị na ife a bụkwa ajọ ọgwụ na ife a enwekwa ajọ repercussion. Ụjọ na-atụ m mana thank God today na ife niile emepego negodu mmụọ na-ahụ na ebe a pọ n'ife niile na-epreach na page a ọpọ n'ife niile na-epreach na page a. Some people ka na-abịakwa n'inbox m na-achị na mụọ bụ dibịa na-asị m ọrụ ha ọrụ mmụọ ọpọ n'ife niile m na-ekwu na this page. Now talk more of this thing ndị a na-eme na-epost online maka bala fedobo talk more of ya. Agwa gị how many people na fall victim to ife anyị na-afụ. You won't believe. Isi ndị ba ekopugo ihe chele egwuregwu maka bala ya epo this na-efo na agwa gị how many people na-awụnye ego ha na maka bala ya epo. Mmadụ pụta oje cheta akwa red gburu masị gburu ilu na-atọ na ya bute isi ewu na isi ọkụkọ na-eme ya aka bala eme epo maka chi mugu can never finish in Nigeria. Ọhaneze ndị Igbo ana m ekene unu na-asị na ebe onye na-enecha vidio anyị biko na-agbasa vidio anụ nwa ihe a bụ latest update ndị ọjọọ ji anaghị asị ụmụazị akala aka na ọgbọ anụnwa maka na this wicked world wide web anụnwa anyị anọ n'ime akpọrọ ịntanetị. Ajụ ihe na-emezi na ya. Onye chọọ iji ịntanetị mụta ezigbo anya welu mụta, onye chọkwa na iji ana n'iyi ngwa welu na ba n'iyi
mana ọrụ anyị bụ na anyị na-ewetara unu news, na-ewetara unu ihe ọma, na-ewetara unu ka o si aga, na-agwa unu eziokwu dị n'ime ya, maka na asị alụ gbaa afọ bụrụzie omenala. Ndị otu Mathias, alụ gbaa afọ ọghọrọ omenala. Biko ọ na-asị kwụcha vidiyo na na-enecha ya, ọ dịghị mma share ya, drop your comment in the comment section. Ọ ya nwere mgbe ọzọ.